Nke a bụ akwukwo TV. Igbo ekene m unu. Ndị be anyị ekene m unu. Aka nwekwa Ogu Emmanuel nke akwukwo TV. Biko ọ wụ na iwe onye ọhụrụ na channel akwukwo TV, biko anyị na-anabata gị ebe o buru ibu. Ndị ochie unu were unu dị egwu. Biko n'ịga n'ihu n'ihe anyị nwere n'ụbọchị nke taa. Kedu ihe bụ isiokwu anyị? Isiokwu anyị wụ ọla mgbaaka nke ijiri gbaa akwụkwọ, anyị na-akpọ ring n'olu bekee. Ọ ka bara uru dịka otu obodo siri kwuru. Anyị ji ịma ma ọ ka bara uru maka na o nwere ihe mere ede jiri bee nwee. Ihe bekee kpọrọ ya, is your wedding ring still useful? Otu bekee si wee kọwaa ya. N'ịga n'ihu, gịnị wụkwanụ ọla mgbanaka eji gbaa akwụkwọ makwanụ nke eji agba akwụkwọ? Ụmụ onye kọwara ya dịka na ihe a wụ igwe oyibo, ihe dịka handcuff, ụmụ ihe a na-akpọ handcuff, ihe a polisi ma ọkwanụ ndị oyibo na-eji atụ mmadụ n'aka ma ọ wụ na o nwere ihe onye ahụ biri aka ya ma ọkwanụ o nwere ihe onye ahụ kọmitiri. So ọ sị na ihe anụnwa bụ igwe oyibo nke kachasị pee mpe, nke kachasị dị ntakịrị, na onweghị igwe oyibo ọzọ pere mpe karịa ya. So igwe oyibo anụnwa ụkwanụ, ọ sị na tutu esi na ị chọrọ ịlụ ma ọkwanụ ikwu I do dịka bekee si ekwu ya na altar, na gị chee echiche ọfụma. N'ime na ị na-eche echiche ahụ kwanụ, were ọgụgụ isi gị chọọ onye gị na ya na-abụghị eso aba n'ime nga nke di na nwunye a. Unu gụọ isi ọfụma, chọọ onye ọ ga-adabara gị na ya iji banye n'ime nga nke alụmdi na nwunye. Ọ ga-abanye taa, echi achọ ebe a na-amapụ. Ọ bụ eziokwu, mgbe ọbụla ị hụrụ mmadụ gba wedding ring n'aka, ị ma na ọ bụ iji gosi na onye ahụ n'aka jie iji gosi na onye ahụ n'aka jie. And n'agbanyeghị aka ha jie wụ nkwekọrịta mmadụ na-abụ bịakọtara ọnụ si ka ha kwere ka aka jide ha. Ya nkwekọrịta mmadụ na-abụ bịakọrọ ọnụ si were eriri kee ha. Ọ ya ihe bekee na-akpọ, abịa sị na atahịrị nọt na altar. Nwe otu ọzọ esi ata ya, nọ na mmadụ abụọ kwekọrịta sisi were eriri ya kee ha. So ndị ahụ bịara ụbọchị a na-eme agbamakwụkwọ, ọ ndị tinye aka wee kee mmadụ na-abụọ kwekọrịta ọnụ eriri a eji akpọ ya tie knot. Enwegasịrị ihe dị iche iche mere ndị mmadụ ji eyi ọla mgbaaka ma ọkwanụ mgbanaka. Ọ dịgasị iche iche, mana nke anyị na-achọ ikwu okwu ya n'ụbọchị taa. Ekene m Chineke na ihe onyonyo a ị na-awọchị ya makwa na ị na-elele ya site na channel akwukwo TV, channel ha na Facebook ya na YouTube. N'ịga n'ihu ịkọwara unu ihe mere ndị mmadụ ji kwere ka ha gbara mgbaaka a eji agba akwụkwọ akpọrọ wedding ring n'okwu bekee.
o nwere ndị bụ ihe ọma n'obi were gaa itinye aka n'ihe gbasara alụmdi na nwunye. Ha chere echiche ọfụma, gbakọọ, chee na otu ha si chee echiche a na ọ ga-esi otu ahụ wee gara ha n'ihu. So ha bụkwara ihe ọma n'obi. Ha chọkwanụ mgbe ọbụla ịhụ mgbaaka n'aka ha ka ị mara na efe adịkwaghị ebe ha nọ. Kedu ụdị efe m na-ekwu? Ka ị mara na ha wụ nwunye mmadụ ma ọ dị mmadụ. Ka ị mara na ha adịkwaghị achọ ma ịma isi na onye ahụ na-asach, na ihe onye ahụ na-asach o nwetara ihe ọ na-asach, so ịhụ ya ka ọ gba ya n'aka, ịma na ọ dịla committed. Onye ahụ gbakwana wedding ring a n'aka, o nwere ụdị obisi ike ọ na-enye. O nwekwana ihe ọ na-echetara ya na ọ wụrụgodu na ọ wụ ihe anyị na-akpọ a player, na ọkwa head player ọzọ na-esila na ụmụ ihe player apụtawa ọzọ. Dịka ibia wụrụ gịnị? O nwere ndị mgbamaka ma ọkwa na ihe mgbamaka ma ọ ring a, wedding ring a, ihe o ji gbara ya ahụghị maka obiọma. O nwere ihe ọjọọ n'obi. O sicha ya n'obi ị ga-aga gbara ring ya. Oge ụfọdụ o nwere ike ole anya ọ na ndị enyi ya ha anụchala di, gbarakwa ring nke ha, ịmago na flash. So ya nwa chọkwana ka o sorokwa mee ka ibe mere, mana o si ya n'obi. So oge ụfọdụ ha bịa, ha were ihe a fee gị n'ihu ma ọ flash ya gị ya, ka ị maa na ha sokwa na ndị ahụ alụrụ alụ, makwa na ha so na ndị ahụ gbara akwụkwọ, ma ha so na ndị ahụ lụrụ nwaanyị. Mana ị were onye ahụ lee ya anya ọfụma, ịtụọ ya plọm, ị maa na ya na onye nọ na nga dịka ọwụ ofu ihe. O nwere ụdị ka nga ọ nọ, o nwere ụdị nga ọ nọ. N'iji chọọ otu ọ ga-esi, like ọ bụrụ onye nwaanyị, iji chọọ otu ọ ga-esi wee wepụta isie na nga ahụ ọ nọ, o nwere ike ọ kpachapụ anya, ọ na-eyi akwa, ọ gaghị eyi akwa ga-adabanụ dịka akwa nwunye mmadụ maọkwa na onye alụrụ alụ kwesịrị ịdị na-eyi. Ọ na-eyi akwa ọ ga-eme ọ gafee, ndị na-alụbeghị nwaanyị fụ ya ọ chaba ha n'anya. Ha nwere ike sizi ebe ahụ merie esese, ha nwere ike si ebe ahụ kpọwa ya, ịmago biri aka n'ebe dị aṅaa, maka na ihe ya nwa na onwe ya chọrọ achọ. Ọ ya mere o ji ga na-akwado otu ahụ o si akwado, maka ebe ahụ ewere taa ya daa, na ebe ahụ ewere tụbịa kpọọ ya marriage, ọ dịghị obi mma. Nke ọzọkwa, oge ụfọdụ ndị ịhụrụ gba mgbanaka eji gbaa akwụkwọ wedding ring a, ha na-ejikwa ya ka o wee wụrụ na flash, iji wee gosi gị na akwefu ihe mgbanaka. Ihe mgbanaka wụ anyị zụrụ ya puku nde pụrụ puku nde, anyị zụrụ ya millions upon millions. So ọ bụrụ na ile m anya n'aka, ịhụ na ihe m bụ ego na ego ka m bụ. Ihe ọ na-aghọta wụ na ihe ahụ ọ gba n'aka na ọ dị ngala ọnụ maka ego ejiri zụọ ya, ọ bụghị maka ihe ọ na-arụ makwa na ihe ebu n'obi wee gbara ya. Ịhụghị? So oge ụfọdụ ịfụ onye ahụ ọ na-achọ ka o gosi ndị enyi ya ihe bekee kpọrọ evidence, ka o gosi ndị enyi ya evidence na ya nwa Nwokoye na ya gana kọnka ada, ma ya nwa Nwokoye na akweghị nwa na-eme guy si na pass ya adịrọ n'ahịa ma ọ gịnị, na okwu ha dị ekwu okwukwu na ejego jituo ya, nekwa ihe evidence gosi inu na ya ejitughị ya. So ya ejitughị ya, so were na-egosi ndị enyi ya, so iji gosi ha na ya wụ dike,
na-ewere go ring a jee jituo ya. Oge ụfọdụkwa ile anya otu ụfọdụ mmadụ ji agba mgbanaka agbamakwụkwọ ha, ụfọdụ na-akpachapụ anya enwe ụmụ nwaanyị na-agba n'iro, mana onwe ha enweghị plan, onwe otu esi eme plan iwepụ ring a n'aka ha. Ring a ga-adịkwa n'aka ha na-eme ihe niile ha na-eme, ha na-efeni na-efetu, achọghị ịma. Oge ụfọdụ ile anya hụ ring ọgba, ị nwere ike sị kedu nke na-eme eme, onye a nwechara otu o si akpa agwa, mana ile anya ọgba ring dịka nwunye mmadụ. Ọ ga na-etinye oge ụfọdụ ọgba aghara n'echiche ndị dị aṅaa, ha ga-aghọtazi nke na-eme eme, maka otu o si omume ya bịaziri mee bido nyowe ehụghị ya. Ọ na-agbagwoju ụfọdụ mmadụ anya. Oge ụfọdụ mmadụ na-awọnda ma ring a agba, n'agbanyeghị na onye a nwunye mmadụ, ọ gbara ring a na-eme ihe ọbụla ọ chọrọ ime. Ring a ọ ka make sense? Ugwu ọ ka dị na ring a? Mgbanaka agbamakwụkwọ a, ugwu ọ ka dị n'ime? Nkwa ka ọ dị. Onye a na-eme ihe a ọ ndị ezie ka ọ gịnị? Otu omume a o ji wee soro ihe ọgba n'aka, onwe ha nwere ike ịmụta n'ime. O nwere ihe meenụ n'ebe dị aṅaa. Kedu otu ihe a si mee? O nwere nwoke lụrụ nwaanyị. Nwoke ahụ gaa njem, nwoke ahụ mee travel, ọ gaa njem. Ụbọchị ọ na-abata, nwunye ya amaghị na ọ na-abata. So otu a nwoke batara, nwunye amaghị na ọ batara. Ịmagono unfortunately for nke nwunye ahụ, o wee wụ na pastọ ha na nwunye nọ n'ime ụlọ akwa ha, n'ime bedroom ha, na their matrimonial bed. Nọrọ ebe a ịmago na-eme one or two things, na-eme ihe nna amaghị, ịmatụfu amakwe ha na-abụ nọdị ya na-eme, mana eme unu akọwara m na comment section. So ha makwanụ mgbe nwaanyị ama mgbe di eji wee bata. So otu ọ batara, ya ahụ nwunye na pastọ ha ebe ha na-abụ nọ na-eme ihe dị aṅaa. Nwoke etie, nna na ya ga-anọkwa nke eme. Ihe pụrụ ya n'ọnụ na ọkwa ịhụrụ touch my anointed, do not touch my anointed and do my prophets no harm. Ọ dịkwa na nke ahụ, pastọ nwekwa ihe ga-eme ka ya ghara igbu karịa ya. So bịa gụọ isi bịa, echekwa m ma ihe a na-ekwu otu na Bible, touch not my anointed and do my prophets no harm. Eche m o mere apply n'ihe niile. So nwee ebe ọ ga-eme o ruo datin enweghị ike ịrụ ọrụ. That means onwe ka nwoke siri gaa bata, nwe ebe nwoke ọzọ ji nwunye n'ala, ịmago ebe a na-atọ water into wine. So onweghị ike isi touch not my anointed and do my prophet no harm. O gosi na o nwere ike ịdara anointed kuriwe ka ọ gịnị. Kedu ihe o minu? Unu kazakwa m ya, gaa na comment section. Enwe WhatsApp nọmba n'elu ile anya na screen, anyị ga-ahụ ya. So unu ruo ebe unu agwa m ihe unu chere. Ọzọ ahụrụ, o nwere ụfọdụ ụmụ nwoke, ma ndị lụrụ nwaanyị ma ndị alụbeghị nwaanyị, ọ bụrụ na ha chọọ ịchụ nwaanyị, nwa ebe ọzọ uche ha na-aga na-awụkwaghị na nwunye mmadụ, nwa ebe ọzọ uche ha na-aga na-awụ naanị onye ahụ gba mgbanaka agbamakwụkwọ
wedding ring. Ọ gwụcha n'ebe ha na-achọ ịdị na-aga, ọ gwụcha n'ebe ha chọrọ ka ebute ozu ha. Mgbe ọ na ha gara chagide nwunye mmadụ ọkụ, chagide ọkụ, magorie matuo, ha chinye aka enu sị gị na ha agbalịala na ọ dịghị izi na ha makwa mgbidi Jeriko ahụ na ha akwatụghị ya. Ịjụ ha kedu ihe wuche obi ha, gịnị mere ha ji ebi ụdị ndụ a? Ha gwa gị na ịmakwa na ịchụọ nwunye mmadụ na onweghị mmapụ obi dị na ya. Ọ bụrụ na ịchụọ nwunye mmadụ ịhụrụ gba ring n'aka, gba wedding ring n'aka, onwe dị ihe ga-eme ịnọrọ ị na-eche ma onwe etu esi mewe nwa dapụta n'ime ya na enwere ike ịgụbara gị ya ma ọkwanụ gịnị. Mba, a ga-agụnyere ya chiamanụ n'ọnwa chiamanụ, mana onye afọ na steering nwe moto, ịghọta, agụbara ya chiamanụ, mana chiamanụ ama na ya ahụ onwe nọ na nwunye akwanyere wedding ring ha ugwu, ọkwanyere nkwa o kwere n'ọta ugwu. Ọ ya mere o ji dị otu a. Ịhụkwana ụmụ okorobịa ma ọkwana ụmụ nwoke na-eme nke a, ha na-ekwu na ịga na ụmụ nwaanyị nọ na di na ọ dị ekonomikal, maka imerime ụmụ nwaanyị ahụ ndị na-eweta ego eji finance ministry a, ha na-eweta ego, onwe ihe dịka obi mmapụ, nwe ihe dịka nọkata na ihe a ịmago ụmụ ihe Russian flag a na ehụzikwa ya ọzọ. Ụmụ nwaanyị ahụ gold mine, ihe ebe a na-aga egwute ọlaedo. N'oge ụfọdụ kwa ha nwa na-arụkwa ọrụ dịka ebe mgbaba siri ike. Kedu ihe m na-akọwa dịka ebe mgbaba siri ike? N'oge ụfọdụ na ọ na-eme ọ bụrụ na di nke nwaanyị na-agbakwara nke ya, na-agba mgbanaka agbamakwụkwọ ya, na-apụ na-achụkwa ụmụ nwaanyị ndị ọzọ, na ọ na-eme oge ụfọdụ nwunye ya sịkwa na oke ebe ọ bụ na mụ na gị nọ na di na nwunye, ịpụ ememe arụsị apịrị apị, ị na-efetu, m ga-achọkwa ofu Okoye ka ọ bịa na manage ministry a, awụrụ revenge mission. Ịhụge, so na ọ kara ha mma na ha were ofu Okoye debe n'akụkụ ebe ọ na di ya achọghị ịkwara onwe ya ugwu. Nke ọzọkwa bụrụ ihe dịka n'ọnwa anyị chọpụtara na di ya enweghị ike ịmịtanwu ịkụnyenwu mkpụrụ, di ya enweghị ike inye nwaanyị ime ma ọ tụba nwaanyị ime. Ebe a ka Okoye ga-abakwara ya uru, ịghọtala. Ebe a ka Okoye ga-abara ya uru. Okoye ga na-arụ ọrụ dịka Panadol, mana ọ ma na ya wụ Panadol na ministry madam. Ebe a ka ọ ga-esi aba uru, mago a na-efilu the gap. Ndị na-agba ụfọdụ imerime, ndị na-agba mgbanaka agbamakwụkwọ a akpọrọ wedding ring, ha achọghị ịma nkwa ekwere, nkwa eji wedding ring a kwe n'ihu Chukwu na ihu mmadụ. Ha na-eche na ọ gbasa ha. Ịjụ a ga-asị gịnịkwa na nwe hapụ ya, leave that thing. So abịa ihe dịka na ndị nke ụmụ nwaanyị, enwekwa ndị ṅụrụ iyi na ha ga-abara onwe ha uru. Enwe ndị ṅụrụ iyi na ha ga-abara onwe ha uru. Enwe ụfọdụ ndị furu efu, ụmụ nwaanyị kachasị na ụmụ agbọghọbịa. Ọ bụrụ na nwoke gụwa ha, ime enyi nwoke gụwa ha ma ọ gịnị, ndị ha na-achọ agwụcha naanị ndị a nọ na ndị alụgo nwaanyị, gbakwa mgbanaka agbamakwụkwọ ha, ndị nke a na-agba wedding ring ha, ọ ndị be ha na-adị interested. Onye nwa chọkara ịma, ọ ga-ewerekwa caution, ịmago throw it to the wind or to the dogs. Ọ chọghị ịma
maka ụzọ mmụọ ịtọ ebidogoro ọrụ n'ime nwa agbọghọbịa ahụ. Mmụọ akwamiko anụgo fọdụ ka mbili n'ime ya, mmụọ nkịta na mmụọ mmehie. O bidogo imego the whole applications of ụzọ mmụọ ịtọ ahụ ebidogoro ọrụ n'ime ya. Ọ ya mere ọ ga-eji hapụ ọdịnala ụmụ okorobịa na-alụbeghị nwaanyị na-achụ sọsọ onye lụgoro nwaanyị, maka na o chere na onweghị mọọchị, onwekwana ihe dịka isi ọwụwa n'ebe ahụ, maka na ọ ma na nke nwoke ahụ nwe uru ọzọ nke nwoke ahụ ga-abara ya n'ahụ gị wetewe ego. Nke nwoke ahụ kwa na ebe a na-egwute gold. Ụmụ nwoke na-akawakwa n'ahụ ebe a ka ha na-ịmago abịa nwee ike jeje gaa n'ofu ịmago ofu apata ụkwụ mmadụ na-agba akawo. Onwe nke ọwụ na-eweta jeje tụ ya na akawo dị a ịghọtara, ọ na-aga nwekwa ike abata n'ụlọ madam si ya na ofe na ya nwekwa ka o si dị ọpịasuo ihu ataki, emere ụfọdụ ụmụ nwaanyị ebere. Ihe ụmụ nwaanyị na-afụ ọ dị egwu imere ha ebere. So ọzọ dị ka ịbịa hụrụ gịnị, o nwere ihe ụfọdụ mmadụ na-eche ma ọ bụ na ihu onye gbaa ọlaaka ma ọkwa na mgbanaka eji gbaa akwụkwọ wedding ring. Mana ihe m chọrọ ka m jụọ, ihe matụ ife ọzọ ka ọ jụọ, ma mgbanaka wedding ring a o nwere ike ime mmadụ nwoke ma ọ nwaanyị ọ wụrụ onye na-akwanyere onwe ya ugwu? O nwere ike ime mmadụ ọ wụrụ onye na-akwanyere onwe ya ugwu? O nweghị ike ya ma asị m kwuo. Mana o nwere ike ime gị iyie onye na-akwanyere onwe ya ugwu. Wedding ring enweghị ike ime gị ịdị responsible, mana o nwere ike ime gị iluku responsible. Ịgafee eche ma human being gafere, amaghị nọ nkịta pụtara ụwa na ụdị mmadụ gafere. Oge so ihe gbasara wedding ring a ma ọkwa na mgbanaka eji gbaa akwụkwọ, onwekwa ihe ọzọ ọwụ na-ahụ gị iji gosi ndị mmadụ na o nwere onye gị na ya kpakọrọ ọnụ si na unu ga-ebiwe ofu ndụ dịka di na nwunye. Ọ iji gosi ndị mmadụ na o nwere onye gị na ya nwere nghọta na ọwụ unu na-abụ ga na-ebizi, ga na-anọzi, ga na-emekọrịta ihe niile. Ọ bụrụ na asị m kwuo mgbakwa direct gwuru nke na-eme eme, unu ma na ministry a, this lifestyle comedy ministry a, ịmatụ for lifestyle comedy ministry a, anyị na-agba direct. Asịkwa m kwuo mgbe ihe ifuru a na-akpọ marriage, mgbe marriage na-etake place, mgbe a ga-asị gị na mmadụ na mmadụ ekwekọrịta gị ịlụ di na nwunye, ọkwa mgbe ahụ ha nọdụrụ ala decide ya, onye akweta onye ekweta, ọkwa mgbe marriage take place. Ihe ndị ọzọ hụrụ a na-eme ma ịgba akwụkwọ ma ịgba nkwụ ma gịnị, nke a ka emezuoro ndị ụka na ndị obodo omenala iji mee ka ha mara na anyị anatago license ma ọkwa na anyị anatago ikikere iji na-akwa iko, mana iko nke ha bụ iko dị ọcha. Ịghọtala, ọ bụghị the other type of iko. Ịghọtala, ihe a iko dị holy. Ọ iji mee ka ndị ọzọ ememe iji mezuo omenala. Oge ịgba wedding ring eme gị ewuru ezigbo nwoke ma ọ bụ ezigbo nwaanyị. Onwekwana ike ịgbanwe gị ewuru ezigbo nwoke ma ọ bụ ezigbo nwaanyị. Mana ọ kụwa mara na ịdịkwaghị available, na ịdịla committed ma ọ ndị su bekee. Ọ kụwa mara that na aka ji gị. Ọ kụwa mara na ịdịkwaghị free. So ọwụ na onwe onye na-achọnụ
ọ try ya n'eboke. Biko unu echefukwala subscribe na ngba TV channel. Unu gakwa na Facebook page anyị, maga unu click like, wee nụ ihe onyonyo a, ihe vidio a tụsasịara na ndị ikwu na ibe, ịmago ma ndị enyi ma ndị enemies, onye ọbụla onye ma onye nwere ike imetụ n'obi ọ gbanwee ofu ihe ma nke abụọ. Unu ruo ebe esere mgbịrịgba, pịanụ ya aka. Unu pịa mgbịrịgba aka, ọ ga-eso na-eme mgbe ọbụla anyị nwere vidio ọhụrụ, dịka otu anyị si enwe vidio kwa Mọnde ọbụla. Ị gaa na YouTube, ọ ga-eso bubutere gị vidio ọhụrụ anyị nwere. Ibe anyị ekele m unu. Igbo mma mmanụ. Igbo ka emesịanụ. Bye bye.